ndewo nụ ndị be anyị anyị esichego nri anyị bịa ka anyị lebelu anya na ihe eji elebelie anyị siri ofe egusi sie jollof rice sie ofe okro sie ofe ọgbọnọ so ịbịa iwere ihe a lebelu anya na-enekwe na anya ka m bido ne nke a bụ ofe okro nke a nwa bụ ofe egusi nke a bụ rice jollof rice nke a bụ jollof rice so ka m bịa lebelu bịa ihe a na-egotie na £1 shop ọ nara agala ọnụ so that ilebelu anya ka ị mara ihe tinyere ya maka ọ bụrụ na ilebelu ya ije dogbieche fancha na friza fancha mgbe friza ga-eme ihe azụkwa ama nke bụ nke iweta nke ikpughe ikpuchie iweta nke ikpughe ikpuchie mana ilebelucha anya ịfụkwara anya ịmagoli ihe ọ bụ ibulie maka confusion so ihe a bụ easy going maka ndị chọrọ nya isi nri nne ịnọ n'obodo oyibo isie nri nne ọ bụrụ kwa mbọsị ị na-esi nri na kitchen kpokpo onye anya weekend igo ihe gojuo ihe sie nri n'ofu nsi ịnọ na kitchen ị mara na ịnọ mbọsị ahụ ịnọ chacha otekwa aka 2 weeks 3 weeks 1 week 1 month ike abara kitchen ị na-awụ ọmụzi sọ nwụọ ịchọ nri ofe n'ụtụtụ iwere abalị bupụta ya ịdọbịa n'elu kichin gị dobie ebe ọ ya adị save ụtụtụ iwe ọmụonye ọ dissolve cha mana ibupụtere enu ozugbo na friza iwe ọmụkata ọ na-eme kpokoro ọ na-eli ọkụ gị so ọ dị ọkwa ọsọ ọ dịrị izi so ibupụta ya mana ịchọ iri nri n'abalị iwere ụtụtụ bupụta ya ịdọbịa n'elu kichin gị ijekocha ebe ị na-eje jekoche ị natara ọ dissolve chago ịghọtago maọbụ ịchọkwa ịdọnye na friji nkịtị ọ ga-adissolve kwa ebe ahụ ọ gaghịzi adị frozen ị natakwara ana iwe ọmụọnya shi o bidogokwa ilibego mana ọ bụrụ na ibupụtere ịkpali ya dị ya na microwave ọ ga-ete aka ọ ga-etechacha aka 10 minutes kpokoro ọ na-egbu gị oge na-eri gị ọkụ ifugi so ọ dị mkpa na ịplan n'onwe gị ifuru ihe eji elebeli ya ifugi na-enye ebe a na-eli £1.50 na-enye na £1 shop ka a na-eli ifuru ya ibi iwelie like this ifuru ya ilebelucha anya ide enye afa o nwere ndị na-eweli ogologo na-anwado iweli ogologo na-anwado ọ yara adị mma so ị ga-akọt chia ka ime ekọnọmi ifuru ya akọt gomi obele ofu ka ga-ezu ise ma isi ifuru amadobe gomi ikọt ọnya kelekele o nwere ike ikọt tia 6 ma 7 maka iwelie nwado ahụ ọ yara adị mma ịghọtago so for economy ịghọtago ị ga-eme kọt chanya kọt ifuru ya ihe mma emezi kịta bụ mma ewelu pen ifuru ka isi mee enyi amadomie ifuru ya amadomie mwezielu pen dị enyi ndechezi enyi ndọbịa okwu agwụ easy going ndewonu ndị be anyị afa mbụlọlọ Nneka Ijelenze daalụnụ ka emesịa